adịghị anọ otu ebe atọtụ ngịga. Mma ejiri gbuo agụ bụ naanị onye iro ga-asị na ọ dịghị nkọ. Onye jere ohi na mba matakwa na ike ọsọ ga-adị ya. Onye nọ n'elu osisi gbaa izu bụ ọha mmadụ ka ọ na-agwa. Nwaanyị mụọ nwa n'oge ụganị, ọ dị ka di amaghị ele ọmụgwọ. Onye mkpụmkpụ adịghị ekele chi ya ganye mgbe ọ hụrụ akakpọ. Kama ụzụ amụ dike ga-afịọ ka ụzụ akwa ya kpọtụba. Afọ kwuru ihe o riri erighị ihe. Ọ bụrụ na mmiri amaghị nwaanyị ajadu n'obi, ọ naghị ekweta na onye nọ na di ka ya mma. Ọ na-abụ nwaanyị kwado mgbapụ, ọ katọọ di ya. Oke ọkpa ibe akwa, ewere ya mee ihe eji nnekwu eme. Uche adịghị aka uche, kama ọ bụ chi na-aka ibe ya. Obodo nwere ụbara ahịhịa ọgwụ nwere ụkọ dibịa. Anaghị akọrọ eze na ya na ọchị bụ nwanne. Nkịta nọdụ n'uche, ọ dị ka ọ nọ n'ụra. Ọ bụrụ na ejiri ilu kee ikpe, ofeke agbara aka. Ọ bụ n'ihu ka esi amata dimkpa. Nwa dibịa tụfukata ọgwụ n'ajọ ọhịa. Otu ụbọchị ọgwụ atụghị ya, ọ metụta ụmụ ya. Ọ bụ onye maara eze na-enye ya ogiri. Ọkụkọ ụlọ adịghị ama abụba. Dimkpa taa akụ, ahụ ichere ya. Kịtịkpa adịghị agba eke, ọ gbaa ya ọwụwa awụrụ. Ihe nwaanyị ji eme ọgụ ka di ji emegbu ya. Ehichi ya bụrụ ọnụ adịghị epu ọdụ. Ọkụkọ sịrị na ya tụgbugbo onwe ya ka ụmụ ya si anwụ. Ị mara na uru anụ agaghị adịkwa ya n'ahụ. Onye gbachara egbe tibe mkpu, ọ chere na ọ bụ olu karịrị ụda egbe. Okokporo sịrị ka a chọrọ ya nwaanyị ọsọ ọsọ. Ọ bụ ya na onye bi ogologo oge niile gara aga. Mpi adịghị anyị arụ n'isi ehi bụ ya. Onye jiri otu mkpa siri dịrị ya, obite arụsị ego.